One guy visited the other guy in his house and they used knife and stampede him to death. And the second one that stampede the other one to death drink something like a soup to die. And he didn't. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na otu nwa afọ Igbo ewerela mma wee magbuo enyi ya nwoke n'ala bekee bụ onye nke ọ bịara na be ya. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwa gere akụkọ nke anyị ji wee bịa taa. Otu nwoke eburula mma wee magbuo enyi ya nwoke bụ onye nke ọ bịara na be ya ma gaa n'iru gaa buru ncha eji asa akwa wee ṅụọ ka ha niile wee nwee ike bụrụ ndị nwụrụ anwụ. Nke a mere n'ogbe ama dịka Amampuri nke nọ n'obodo Kepong n'ime Kuala Lumpur nke mba Malaysia n'abalị Tọzdee Ahịaeke bụ abalị nke 14 nke ọnwa Disemba n'afọ 2023 bụ Tọzdee Ahịaeke 14th December 2023. Dịka otu nwanne anyị nwoke bụ onye zipụtara ihe onyonyo anyị si na ya wee nweta ya bụ ozi siri wee kọwaa. Ọ sị na ya bụ Maazị Michael onye nke gburu enyi ya nwoke bụ onye mba nnọọ nke nọ na steeti Imo, ebe enyi ya nwoke bụ Kesi bụkwanụ onye obodo Ọlụ nke nọkwa na ya bụ steeti Imo. Ọ gakwara n'iru wee kọwaa na ihe sere ha bụ ndị enyi abụọ okwu ka onye ọbụla na-amatabeghị, mana ya bụ Maazị Michael onye nke magburu enyi ya nwoke wee buru ncha eji asa akwa ṅụọ nọzi n'ụlọ ọgwụ ugbu a ebe ọ na-anata ọgwụgwọ, ma ndị uwe ojii ga-abịakwa kpụrụ ya n'ụlọ ọgwụ ozugbo o nwetara onwe ya maka nchọpụta na nleba anya. Ogologo okwu dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma nụkwanụ n'olu ya bụ nwanne anyị nwoke dịka anyị gbara ya ajụjụ ọnụ. Ka m bịakwanụ. Ụmụnne, this is what is happening today. One of the two Nigeria guys, one guy visited the other guy in his house and they used knife and stampede him to death. And the second one that stampede the other one to death drink something like a soup to die. And he died. After everything, police are alive here and carry him to the ambulance. You see, look at the ambulance there. The guy that stampede the other one still alive, while the other one is dead. Look at the truck, police truck to carry the dead body. Look at police, all the African Nigerians are here. This is what is happening today. So today is Black Thursday, 2023, 14th, 2023, Black Thursday. So we are not happy. That is why all here waiting for the dead body to come down. O nwere vidio m hụrụ n'abalị a asị na onye ebe anyị ji mma magbuo enyi ya nwoke. So Yes. o nwere onye na-ajụ maka detin na-ajụ ya ka ebe ọ nọ mee, so onyezie m nọmba gị sị na N'ọgụ bụ chairman na-achịkọta ndị be beside the thing nọ mee. Biko kee ka the thing si mee? Okay. Mụ amachara gị ọfụma, ịghọtago. Okay. But owero ihe nzuzo dị de. Ya bụ ihe merenụ nke onye ọbụla gachakwara ebe ahụ jefu. Mụ anọghị m gakwara de. Meanwhile, I am ebe anyị na-ewe meeting because the African community, Malaysia, based on Kepong, KL, Kuala Lumpur, I were meeting today because I know the end of the year party. So during the meeting, I received a call from Mundu Woji. So I asked him that you know where he made no, na side and kai, na somebody who mad. But na hand on the way na got there. When say how come ever come there? I said I got never for now. Kahawa Lugo did they marry her name. So at the end the maga was there. Again literally there. Everybody was there. Ambulance is there. A lot of police people is there. Some Nigerians also were there.
So I know about there. Oh well, one guy. Hello. Na n'ihe na-ekwu. Hello, okay, na ife na-ekwu. Ọfụma. Okay, oh well, one guy. Afia bụ Michael Ezani. Michael Ezani from Mbano. Mbano got the Imo State. Na East. Adịmma. Always another man a na-akpọ KC by his name. So ọ mụtakwara nwa a na-akpọ ya Mpachisom. So yawa bi na Amansa 2, Block 2, Floor 10 na Amampoli. So nke a na-akpọ Michael Ezana, he crank. Obviously, the man been today before 14. So Amasi here may several hanabo. I will misunderstand them. According to the neighbor, we opposite them. Because okay, I've never met as do watch matches the bottom back lute where Matacha say any Mermaro to Sime. So have the opposite. The woman be opposite her. So the Michael was a problem with Toyoga and Kiaben KC no we are. Michael bụ nke ahụ dịka ọgbagote to na age. The Ocha, Choro KC gonna be a shield away from crank. Okay. But they don't know if you go no by where poor. So then I will problem. Oh yeah, we be here where ma KC. KC how we exchange of word. KC we have a pair door open and I'll make a protector. I'm a only door. So by home only door the local be opposite how when they visit the video. When they TSA video na the opposite house corner fear name made the house. Okay, noise in our So the man anakpo KC does he come a pair door poor. So Kevin can akpo Michael Ezan Chotalia where made him kitchen where Maya no makwaye again the KC where does here. So about how does the yama was here yamade. Mwagidere ya mma uti aka nne ukwere mma nti ekwana aka ekpe mawakwa ya de macha ya wee werezie ya na-akpọ detergent abụ ihe eji asụ akwa wee ghọọ ya. So because of gonna KC awụọla werezie detergent ka ya wawuzie nke ya. So mana unfortunately oge the local kpọsiri police ndị police bịazi with ambulance. So detergent or ube I be the TV we are surviving something. So I was going to treat the bruise Gawazi hospital. So I not just go by police take just square record a bruises here where poor we have now when as here. So Pondu Oji Pomwega Webakorenu as the African community president. And the last person the guy may call IAJ police station tomorrow. Major make a statement. So the local Mary video follow if you hear this way, you're going to do OG the video. I will need to the video. Or through the video, I can't do matters the hammer of mate. Yeah, not correct. No, here make us in a for a video. Can't cause it because I know I'm okay on Mariamma. I know through the camera. Kaish Wefoka, any issue. So I'll probably be married today. Adịmma maazị daalụkwa ekele m gị. So Kelechi ahụ onye nke egburu egbu kedu ịma mpaghara ala Igbo osi? Oshi from Imo State, Oro Imo State. Ebe Michael onye egbukwara na-egbu bụ onye Mbano, ya. Okay, ihe na-esekwaranụ ha onwere onye mara ma ọkwanụ ihe a na-ekwu na n'ihe onyonyo ahụ unu kiriri onwere ihe ha na-ekwu mgbe ya bụ ihe na-esere ha? Oworo ihe a na-ekwu kama na ịmago na the Michael n'onwe ya according to report na-eweta na bụ na Michael ewetebego onwe ya
ịghọtago ịma na ibu ya gaba ụlọ ọgwụ mana oge ndị polisi kpọrọ m request wee afa Michael which is anyị nyekwere ya ha nyekwa ya ma sọnde ndị ya so ha na-akọ na oweta ego onwe ya anything ime the statement so by tomorrow ọ bụrụ na o wetacha onwe ya from ụlọ ọgwụ a ga-transfer ya to police station so from that police station ahụ ka anyị ga-amazi mụa ga-aga mara ihe mere o ji wee maa ya that kind of mma ma gbuo ya. For now nobody can tell the problem between two of them because onye nke Michael amagburu mmadụ kịta bụ ihe bịa visit the guy na be ya so amaghị ihe ga-eseweziri onye visit na big to the level ịmawu ya mma like that and anyị makwa Michael aha so somebody ọ na-ewuro ka ọra na street na-ayọgharịkwa ego which means he have applied to the African community Malaysia and ya ha bụkwa money for him and ya ha bụkwa tata o visitor ka ọ makwara ya mma ahụ ọ bụghị na ọ bịara nọrọ bịa ọ bịara na be ya n'ụtụtụ ọ bịara na be ya n'ụtụtụ mana ọ mara ya mma ahụ around ebe 10 this night okay around 10 in the night ka ọ mara ya mma no visit ya in the morning ya na ihe biro Michael nwakwanụ onwebugo ihe dịka record of ịdị violence na street. Yes, after ka this mechaziri ka people bịaziri na-ekwuzi about him that is not a good person but he was screaming like a pastor but no pretender do the worst. Oh yeah, many people bịaziri na-ekwu onye ọ chọrọ imekwa that kind of thing one certain time ya na-enye the report no yeah they dedere no the use to that so yeah for this Thursday ọ dị mma maazị vidio nwa unu hụkwaranụ na mbụ onye nebo ha mere o nwere iji klip ya biko ihe debe ahụ bụ na David the lady the neighbor mere vidio ahụ send ya to a police officer so that police officer bụ ihe m phone ya mee nene ya na phone ya and m wee request for the video because ọ dọrọ m inene m achọghị inene ya even if you go there I cannot post it in the Facebook. ọ dị mma daalụkwa maazị ekele m gị daalụ maka iwepụta ohere zaa ajụjụ nke a otu ya bụ ihe si wee mee kedụkwana ihe eji mara gị biko? Okay, ihe eji mara m bụ Okechukwu ezigbo afa m bụ Okechukwu Ọya but people knows me as esuru anụ na Malaysia. Ọ dị mma maazị Okechukwu Ọnya esuru anụ na Malaysia ya mara gị mma udo dịrị gị ngwa daalụkwa ọkụ ikirichala ya bụ ihe onyonyo ma nụ ka ya bụ ihe si wee gaa gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala na chọọ isi eme ya deere ebumnuche gị etu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a ihe ị na-eche na ọ ga-abụ ihe butere ụdị okwu na ụka dị otu a n'etiti ndị enyi abụọ na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị onye na-eso ebere ya esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma gị taa bụkwanụ mbụ ị na-ahụhụ onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụhụ onyonyo apịara m follow ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo apịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụ ma Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze mụ ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button ya mara gị mma onye nke m udo dịrị unu.